Avamu Mazi Augustine Iramuche Chukudebere Nwangwu Oji ịkpọrọ ya n'isi ọrụ Nwangwu Oji oti ịkpọrọkwa ya na-aga o nwere ike irucha ise ma isii ma asaa mana ka anyị kwụsị n'ibe ọhụ ama eze Ujari abịa gbakọọ ya eze Ujari nke asaa bụ ihe ọ fụsara ọ dị ihe ọzọ mma etinye ya sọsọ ihe ọzọ m ga-etinye ewe n'iwe Ujari na-ebuo nwere Ujari arụ ụlọ nwee Ujari Enugwu Ujari Enugwu ka m na-ekwu maka ya onwe ndị na-akpọkwa anyị Ajalli mana Ujari ka anyị na-etu onwe anyị so eze nke asaa Ujari ikuku ụbọchị nke Enugwu ndewo ebe anyị nọ ugbu a na-akpọ anyị ufesi ọdọ na-akpọkwa anyị mba Enugwu ọkwado ndị arụ na-akpọ anyị ndị arụ Enugwu emechi ma imeje jụọ anyị ha ji wuru ndị Enugwu kama ama m na ọrụ asụ ya na bekee topography elevation ebe anyị nọ ga-adị higher than arụ ụlọ maka arụ ụlọ nọ na plain Cross River so o nwere ike wuru na ọyị n'anya bịawa ibe a wuru n'Enugwu ka anyị nọ oriri anyị na-eme ugbu a anyị na-eku ya Ikeji mana ịbịa tụlee ya na Ikeji nke a na-eme n'arụ ụlọ ọ dị m ka ha dakọ ha ọnụ maka nke arụ ụlọ akọgba nri kwụsị ọrụ ubi mgbe eritewere ihe nọ n'ubi asị ka ekene Chineke ọrụ na bekee asị God of harvest ndị arụ emezie Ikeji mana a mụrụ anyị n'Enugwu anyị ahụ na Ikeji nke anyị na-eme na-awụzi mgbe a na-akọnye ihe n'ala mgbe anyị tiri anya na anya chọpụta na ọkwanụ na bekee ọdụ a na-asị when you're in Rome you behave like the Romans. So I think no, like an adaptation, an adaptive strategy to fit into the area, And mgbe dị ha anya anyị ma enebara anya maka ọ ka mma na anyị soro n'usoro ndị arụ ụlọ si eme kama anyị achọpụtazie nke a na-eme ma ha chọrọ ịkọ ibido ọrụ ubi ka anyị mewezie ya eme nke ọrụ ubi anyị eme Ikeji mgbe Ikeji ruru mgbe amụbeghị anyị omenala a na-eme ruchakwara 4 na 5 mana omenala a na-emezi ugbu a karịzịrị ịwụ Ikeji nwere nke a na-akpọ otute ahụ nke a nabata na mba Enugwu ebe a nke a na-eme mgbe a na-eri ji mgbe a na-ewere ihe ubi ịhụna na Ikeji awụrụzie nke a na-eme mgbe a na-eti ihe n'ala otite awụrụzie nke a na-eme mgbe a na-ewere ihe ubi mana o nwere ọtụtụ ihe ndị ọzọ a na-eme ọ dị m ka aka na-eme ya ike ọrụ na ịtọ anya na anyị ga-ebidokwa ya like ọ na-emekata ndị mmadụ ṅụrị ọṅụ ọkpọọ ndị enyi ya bịa rierenụ m bịa ṅụọrọnụ m kwuo ya otu aha sọrọ ya a na-eme ya ha niile a na-eme obi a na-adị ndị mmadụ mma obodo a na-aga so ọrụ na anyị ga-eweta ndị ochie ya mana anyị ga-eti ndị ọhụrụ anyị ma eme ya mgbe oge ya ruru aga m aza gị ya mana o nwere otu ihe ọzọ dị mkpa m chọrọ itinye ịma na Chineke mere anyị ka anyị wụrụ mmadụ maara ihe mana ọ dị onye ọbụla uche ya ruo ka uche Chineke
o kwere m ghọta na ana na-anụ ihe, ikuku na-efe efe na-anụ ihe, ọnwa na-eti eti, anyanwụ na-anụ ihe. So ike eji anyị nọgodo na ya wụ ka anyị gwa n'okwu ịma na anyị na-azụ ụmụ Chineke na-aza koko ọbọchị. Koko ọbọchị ụkwanụ ndị enyi Chineke. So Chineke mụchara ụmụ niile kpọọ anyị nwa koko ọbọchị. Anyị wụ ụmụ Chineke wụrụkwa enyi ya. So na ọ bụrụ na anyị were ọnụ anyị si ana mere anyị ihe, ana ruoro anyị ji, ruoro anyị akpụ, ruoro anyị ihe oriri, Chineke ma anabata ya, anaghị eruru anyị ihe. Ọ ya ihe anyị na-eme tata ka a ga-akụ ntu n'isi ya na ibe onye ọbụla nọ na onye Ujari, ị nọ n'ọrụ oyibo, nke a urugo ọrụ ubi gị, ị na-azụ ahịa, ọrụ ubi ka ọ ị na-akọkwa n'ala, ọrụ ubi. So na ihe niile a na-akọnye mgbe o ruru iwe ihe ubi, onye ọ na-ewere mmaji kwuru mmaji, ọ ya ọvọ mma gọta na ogbiti ọjị oti. Ka m bịazie n'ihe na-ekwu, Ajalli o ma Ujari olu, ọ dị ihe dị iche. History anyị dịka ndị Igbo nwere phases of interaction with people in a cultural affinity who had problems pronouncing our words, especially the guttural ones. So for their convenience, ha bịara chenjicha aha anyị in a way which aga anyị ma zakpọ onwe anyị. So ọ dị m ka ebe a ka Ujari si ghọọ Ajalli. Mana another historical account, ịmara ndị arụ maara ihe. Mgbe ọhụ a na-azọfu ọkpa, onwe ihe a na-eme jewe n'ọka, ndị ọkpa ka eji eje. Ọ na ị na-eje ọka, ịma na ihe dị ka isi ụtụtụ kụkọkwa ha nke ịzọfugwa ọkpa. Ị na-ruo mgbe ndị ọcha na-eke ihe, aha ga-ebido na yu, ịma na ịma anọgide ndị ọzọ na-acha ịnọrọ tupu ihe a na-eke aba gị aka. Echikọ isisi na ọ kakwanụ mma na ịbara na a ma n'onu bekee hụzi Ajalli, ekewe ihe anyị ebu ụzọ dara nke anyị were ọkpa gbaduwe. Yes, aga m aza gị ajụjụ a n'ụzọ na-abụ. One, ka m nyegidere onwe m aka maka na ama na ndị arụ ndị na-atụ obere ahịa, ana ọ na ha za arụ bịa n'ofesi ọdọ zụọ ahịa. Nnadị ka esi asị na Ujari anaghị azụ ahịa. So ị na-akọwakwanụ na ihe gbasara ịtụ obere ahịa dị anyị n'ọbara. Ọ obere ahịa du anyị bịa, ọ ndị arụ bụ ụzọ hụ nsi egbe, ndị arụ bụ ụzọ hụ mmiri ọkụ, ndị arụ bụ ụzọ hụ ugegbe eje mmadụ na-ekiri onwe ya. Ha niile wụcha ihe ndị nna anyị ha na-anara ndị ọcha wee ree ya nweta ego. Achọghị m ikwu maka ihe ha na-eresi ndị ọcha. Anyị enweghị certainty about recorded history, mana abịa tinyechi ihe niile in perspective, ihe mere mgbe o ji mee. Ọ dị nka nrute anyị ebe a the 18th century, which is 17 something, mgbe ndị nna anyị ha ji sụta ebe a. It was customary for them to have trade posts and areas ebe ha na-hang out after a tiresome journey. They created a lot of them between Arochukwu and this area. For whatever accident of history, they found this place uniquely good for their settlement. And possibly because they were well received, or they added value and the Hamilton wouldn't let them go.
They now settled down here. Anyị nwa nọ ebe a now nwere ike wuru generation nke isii ma nke asaa na ndị abụ ụzọ zaa arụ bịa mba Enugu. Ihe ọzọ m ga-etikwa nna ya wụ na onye ya nwa sụtara obodo anyị nọ na ya wụ Oji Otieni Mgboro. Nna ya wụ Eni Mgboro na-azụbu ahịa, ọ ya nwa sụtara ụzọ ebe esi azụ ahịa, mana Oji Oti wụ onye nọzi n'obodo a wee kpọọ nwanne ya wụ Ọkwarekoti, ha nọkọzi ọnụ wụrụ ndị asụ ya n'oyibo founders n'Igbo, anyị na-asụ ya ndị sụtara ebe a. And Ujari na-ene anya ugbu a ịma na a sị na a na-awụ arụ awụ anaghị amụ arụ amụ. Ha mepere aka nwee ndị ha nabatara, ndị ha na ha zụkọrọ ahịa, ndị ha na ha mekọrọ. Ujari ugbu a awụzighị aga ahụ ọ dị mgbe isi arụ bịa. O nwere ndị mba Enugu na ndị mba ọdọ batara soro anyị na-azụ Ujari, and anyị jikọrọ ọnụ ruo ofu obodo, hụ onwe anyị n'anya, wee na-enwe agamnihu. Ndewo. Yes, it's not difficult at all to have a view on our African heritage, because unless you're not born here, there is something unique about our African heritage. Culture is our biggest capital, and culture should never be mistaken for celebrations, for festivities. Culture is, the totality of what a people are, from the food they eat, the language they speak, their social interactions, even their temperaments. One thing that is certain about Africans is that they have a very deep and unshakable belief in God Almighty. In Igbo, I say Chukwu Okike. But even the mere concept of Chineke, encapsulates everything about God. There was nothing created that wasn't created by him. So he's the God of creation. And it is in deifying God that our people began to use mediums, the so-called lesser gods. And because of the importance of the visuals and then representations for these gods, IGB don't wear idolatry and so on, and the Ochanas no idolatry. But behind all that, there is no African. In fact, the basis of our morality, this belief in Chineke carried everybody, the God Almighty, the God that is all seeing, all doing, almighty. And all the moderation you see in our attitudes, the love we have for one another, all of them dovetailed from our understanding of this big God. So whether you call it, the Yorubas call it Oloro, the other cultures have different names for God, but it's all the same God, God Almighty. Now, culturally, the African basically is a very hard-working person. And there is no better way to relax after a hard work than to play, than to relax, than to enjoy. So you see all our activities, all our strivings, all our livelihood struggles interspaced with periods where we lay our heads down and celebrate. So you find this replicated in almost every African society. The west coast of Africa, Central Africa, name it. Africans are hard workers. Africans are deeply religious. Africans are, fun lovers. They like to enjoy themselves. And Africans believe so much in what they have. The artifacts, what you find in many museums, even in Europe, many of them have come from this place. And that tells us something also, that Africa have a very valid claim
to being one of the first human species to be civilized. The Ujari are a highly evolved people. I often say to and about my people that all of us in this community have come from somewhere. Yes, it's a historical fact that some people came before others, that some people even founded Ujari. But only the best came from wherever our people have come. Whether they come from the surrounding communities or from other parts of Arochukwu except Ujari or whatever part of Igbo land, only the best migrated to this place. The excellence we have, the prosperity we enjoy, the interpersonal relationships, the social dynamics here are not by accident. Ujari evolved from a history of excellence. That creates a problem for me. People who are so endowed, people who are so knowledgeable, and people who have enjoyed long periods of very harmonious social interaction. How could they have slid into anarchy, into so much social upheavals? Historically, we say that Ujari, they love themselves too much for anger, for rancor to fester. And it is based on this that we are hoping that now, by the grace of God, the issue of censorship has been finally settled, that we can begin to move on. We can begin to reinvent the Ujari of our youth, the Ujari that was handed over from us, the Ujari where there is love, pervasive love, unity, oneness, and progress. Ujari took off from a foundation of, what's this party? Abga. The foundation of Unyaya na Wanya. People always came home to pick people to mentor in service, in business, and that helped us to have a head start over other communities around us, be it in education, in whatever sphere of human endeavor. We are miles ahead of our neighbors because of this unity, this attitude of being our brother's keeper. So my message is simple. Ujari, it is time for us to reinvent these values. Yes, God redeems time. We've lost so much time, 15 odd years and more. But the way we are, the way we are wired, the way God has made us, it takes only determination from us to begin to rediscover that Ujari that was iconic, that Ujari that influenced the local environment, that Ujari that was the standard, the golden standard for other communities to emulate. And we are hoping that with so many people understanding that there has been dissipation, more people will also know now that it is time for us to begin to gather ourselves up into higher development, into higher involvement that will reposition us as a primus inter pares in this area. The question I do, my message from Ujari. I may not have the gift of words, but I'm a member, and I have observed a lot. A few things that is skewed here that must be addressed. Let me give an example. When I was forming my cabinet,
I saw that the old template of basing a cabinet on families put 2 villages in the community at disadvantage. And I addressed that by constituting my cabinet through villages rather than families. A lot of people didn't understand this, that whereas my own village and a brother village here would have 6 or 7 people in a cabinet based on families. Another village in this community had only 2 representatives. That is not fair enough. On my personal score, in fact, sometimes I wish, I've truly wished that I'm not the person sitting here so that I can move out to work in the fields. Bridge building is something I find very rewarding. Because of that, I've imagined that perhaps if some people knew a little better, a little more than they know, they would have seen the futility of all this rancor, these brickbats flying here and there. I've personally gone to individuals to implore for them to sheath their swords, for us to move on. I've gone to groups. I've encouraged people also to come to me and tell me what is amiss, what they don't like about the present setting, or what they would like to have changed. There is openness in what I'm doing. And under my watch, nobody in Ujari is going to feel disliked, marginalized, unwanted. You can take that to the bank. What remains is for us to know that there are different models for rulership. If I begin to use the standard in Great Britain, that will not be fair, because that's a far-flung place. But in all the communities here where history and culture have been allowed to have relevance, there's a certain consistency in the selection process for traditional rulers. Be it Onisha, be it Nnewi, be it Uguta. The other communities that have a comparative cultural muscle like us. It cannot be different in Ujari. The trend in many societies now is to make the last man standing easy. This is antithetical to what makes us Ndujari. Most of Ndujari that I know of are not really worried about who is Eze, but will he serve the community well? Will he have the right temperament to accommodate all shades of opinion, to allow everyone to have a sense of belonging? What other else you see is because some people are making capital of their position. Maybe they have so much money, or they think they have so much influence, or they are crass spoilers who don't want peace to prevail. Ujari is known to be a very peaceful community, and it's not going to change.